nwuchikwala m ọzọ n'ụbọchị taa iwetara unu gịnị oge aṅụrị bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Kedu isiokwu m ji bịa n'ụbọchị taa? A sị na ọ bụ gịnị mkpa ọ dị ndị nne na nna ịhapụ ụmụ ha ka ha were aka ha mee gịnị họrọ kọọsụ ha ga-agụ na mahadum, maka na ọtụtụ mgbe oge abụla oge ka ndị nne na nna na-eme gịnị na-eji aka ha ahọpụtara ụmụ ha kọọsụ ha ga-agụ na mahadum. Adụ na onye nke a na-eme gịnị, nwa onye a na-agụ bụ dọkịta, asịkwa na nwa ya ka eme gịnị ka o jee gụọ dọkịta. Agụ na nwa nke onye a na-eme gịnị agụ ihe gbasara gịnị mgbasa ozi, asịkwa ya mee gịnị nwa ka ya ego ihe gbasara gịnị mgbasa ozi. Laa m isi alara John, isi gị na John ọ bụ ofu? Ndị nne na nna ama m na unu ga-eme m gịnị, ọtụtụ n'ime unu ọ bụghị unu niile, ụfọdụ n'ime unu bụkwa ndị na-eji aka unu ahụ ọtụrụ ụmụ unu kọọsụ ha ga-agụ na mahadum. Ọ bụ unu a ga-eme gịnị aza m ajụjụ a. Mana tupu m aga n'iru ile n'anya n'ụwa ka ọ dị n'ụbọchị taa, e nwere ọtụtụ kọọsụ ndị nọ na mahadum bụkwa ndị ụmụ akwụkwọ na-agụ. E nwere kọọsụ dị iche iche, ụbọchị niile kwa ka kọọsụ ọhụrụ na-apụta na mahadum, maka na ka ụwa na-emepe ihe nọkwa ya n'ime mee gịnị na-emepe. Ụbọchị niile ka ụwa na-emepe anya, ihe niile nọkwa ya n'ime na-esorokwa ya na-emepe anya. Kọọsụ nwa akwụkwọ na-agụ ma mahadum na-enyere ya aka gịnị maka ọdịnihu, maka ị ga-egocha kọọsụ ahụ na mahadum ịpụtazie mee gịnị fee ala nna gị, ịbịazie mee gịnị banyezie n'ime ihe ahụ ị gụrụ nke ọma. Ọ wee eziokwu na laịn ụbọchị taa ka ọrụ dịzi ugbu a, ọ wụzi ihe ị gụrụ ị na-emezi gịnị ị na-arụ. Ị ga-ahụ onye gụrụ dọkịta oje na-arụ na gịnị ụlọ mgbasa ozi, ma ọ bụ ihe onye gụrụ gịnị ka esi eme gịnị agbasa ozi ihe eje na-arụ na ụlọ akụ. Ụta ka ọ dịzi na laịn ụbọchị taa. Mana kọọsụ ọbụla mmadụ gụrụ ga-enwe ka o si emetụta ya n'otu ụzọ maọbụ nke ọzọ. Ugbu a m ga-agbazi unu gịnị kedu uru dị na ịhapụ ndị nne na nna ịhapụ ụmụ ha ka ha were aka ha kọrọ kọọsụ ha ga-agụ na mahadum. Nke mbụ bụ gịnị, ọ ga-eme ka nwa akwụkwọ tinye uchu na agụmakwụkwọ ya na mahadum. Unu lee anya ihe ọbụla mmadụ hụrụ n'anya ọ na-eme nke ọma na ya. Ọ bụrụ na nwa akwụkwọ nọ na mahadum agụọ kọọsụ ahụ mee gịnị ọ hụrụ n'anya, maka na onye ọbụla nwere kọọsụ ọ hụrụ n'anya. Ọbụna gị nwa na-ekiri m ugbu a bụ onye nne na nna, ọkachasị ndị nke gara gịnị gara mahadum, e nwere kọọsụ ị hụrụ n'anya bụkwa nke ahụ nke ị gụrụ. Otu akwa ka ọ dị ụmụ akwụkwọ gị, otu akwa ka ọ dị ụmụaka gị. Onye ọbụla nwere kọọsụ ọ hụrụ n'anya bụkwa nke wụ gịnị ọ ga-agụ gụta ya mee nke ọma na ya. Abịa n'ule ya dete mgbe ọ ga-agụchakwa mahadum ihe ya o were ezigbo akara, o were ezigbo rizọt were pụta na mahadum. Mana tupu m aga n'iru, Igbo ndị ọma, ama m na egwu ahụ nke anyị kụpụrụ unu ugbu a, ama m na gịnị o metara gị obi ụtọ. Ọ ka bụkwa oge aṅụrị bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Enwe ihe ahụ nke ị na-eme, ahịa ahụ nke ị na-azụ, ọrụ aka ahụ nke eji mara gị. Ndị ma gị bụ gịnị ndị nọ gburugburu gị, ọtụtụ ndị ama maka ya. Were ọsọ were ije kpụtara ya n'isi mbido TV ka anyị gwa ụwa ka o si aga. Isiokwu m na-elenye anya n'ụbọchị taa bụ gịnị mkpa ọ dị ndị nne na nna ịhapụ ụmụ ha ka ha were aka ha mee gịnị họrọ kọọsụ ha ga-agụ na mahadum. Maka na ọ ga-abụla oge ka ndị nne na nna na-eme gịnị eji aka ha ahọpụtara ụmụ ha kọọsụ ha ga-agụ na mahadum, bụkwa nke nwere gịnị ọghọm buru ibu n'ebe nwata akwụkwọ ahụ nọ. Tupu m aga obere ezumike, m nọ na-ekwu uru dị na ịhapụ nwa akwụkwọ ya ewere aka ya mee gịnị họrọ kọọsụ ọ ga-agụ na mahadum. Ọzọ dị ka ibie bụ gịnị nwa akwụkwọ ọbụla a hapụrụ ya ewere aka ya họrọ kọọsụ ọ ga-agụ na mahadum, ọ ga-abụ ọkaibe na ya bụ gịnị kọọsụ ọ na-agụ. Maka na mgbe ị na-agụ ihe ahụ nke ị na-eme gịnị nke ị na-ahụghị n'anya, kọọsụ ahụ ị na-ahụghị n'anya, ị gaghị eme nke ọma na ya, ị gaghị abụ ọkaibe na ya. Ọtụtụ ndị ama ama na laịn ụbọchị taa, ị na-anya ọkachasị ndị nke bụ gịnị dọkịnta na ndị nke bụ gịnị ndị ọkaikpe, ịhụ ha bụ gịnị ha bụcha ọkaibe na gịnị ihe ha na-eme n'ihi gịnị kọọsụ ha gụrụ bụ kọọsụ gịnị ha hụrụ n'anya, ọ bụghị nke ndị nne nna ha manyere ha si ha gụọ. Ọzọ dịkwa ike ihe bụ gịnị iru ọzọkwa ọ bara bụ gịnị ọ na-eme ka nwa akwụkwọ gbanarị mkpagbu nke ime obi nke ndị bekee na-akpọ depression. Ọ bụrụ na nwa akwụkwọ ndị nne na nna manye ya ka ọ gụọ kọọsụ ọ na-ekwesịghị ịgụ na mahadum, kọọsụ ọ na-ahụghị n'anya ịgụ na mahadum, ọ na-eme ka ha mee gịnị nwee mkpagbu nke ime obi. Maka na mgbe ị ga-ele gịnị ule nke mbụ ịdaa, lee nke abụọ ịdaa, lee nke atọ ịdaa, ị ga-ahụ na gịnị nsogbu adịgo. Nke a ga-eme ka ụmụ akwụkwọ bịa chewe oke echiche, bịa nwewe mkpagbu nke ime obi. Igbo ndị ọma, unu ahụ n'aka gịnị ofe a dị ọkụ, unu ahụ n'aka anyị ji aracha ya gịnị obere obere, maka na ofe ọbụla dị ọkụ a na-eme gịnị anaghị ara ya ọsịsọ, maka na ịra ya ọsịsọ o nwere ike gịnị ire agbụrụ onye na-ara ya bụ gịnị ofe. Ọ ka bụkwa oge aṅụrị bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Mụ bụ gịnị Nwada Chika Iro, aka nọkwa n'ọgbọ, aka nọ m ya live and direct na-ewetara unu gịnị campus gist ka o si metụta ụmụ akwụkwọ ndị nọ na mahadum. Isiokwu na-enye anya na ya bụ gịnị
mkpa ọ dị ndị nne na nna ịhapụ ụmụ ha ka ha were aka ha mee gịnị họrọ kọọsụ ha ga-agụ na mahadum. Ekwuole m ọtụtụ uru nọ na ya. Ugbu a ka anyị kụzie gịnị kedu ọghọm dị na ndị nne na nna iji aka ha họpụtara ụmụ ha kọọsụ ha ga-agụ na mahadum. E nwere gịnị ọtụtụ ọghọm dị iche iche. Nke bụ gịnị nwata akwụkwọ ọbụla nne na nna ya mee gịnị mmanyere ya gụọ kọọsụ ọ na-ahụghị n'anya na mahadum, ọ na-eme gịnị ọ naghị eme nke ọma na ya bụ gịnị kọọsụ. Ịhụ ya ndị ọzọ na-eme nke ọma na-enwecha gịnị ezigbo akara ule, ịhụ ya ọ naghị eme nke ọma. Ọ bụghị na ọ maghị akwụkwọ o, mana ọ bụ gịnị kọọsụ asị ya gụọ, ndị nne na nna ya si ya gụọ, ọ bụghị kọọsụ ọ hụrụ n'anya. Ọkwa ihe mmadụ hụrụ n'anya gịnị ka ọ na-anwụ maka ya, ọkwa ihe mmadụ hụrụ n'anya ka ọ na-eme nke ọma na ya. Ọzọ dịkwa ka ibie bụ gịnị ndị nne na nna iji aka ha họpụtara ụmụ ha kọọsụ na-eme ka ha nọọ karịa ihe ha kwesịrị ịnọ na mahadum. Maka na ile anya kọọsụ dị iche iche na mahadum nwere afọ ole a na-agụ ya. Ndị bụ afọ 4, afọ 5, afọ 6 ịgụcha ya ime gịnị ịbịa fee ala nna anyị. Mana ọtụtụ oge ụmụ akwụkwọ nne na nna ha manyere ka ha gụọ kọọsụ ha na-ekwesịghị ịgụ na-anọ karịa afọ ha kwesịrị ịnọ na gịnị na mahadum n'ihi gịnị emeghị nke ọma n'ule, n'ihi carry over ka mkpọ ya ka ndị bekee si akpọ ya wụ gịnị carry over. Ya wụ gịnị ịda kọọsụ nka iburukwa ya gịnị gafee n'afọ nke ọzọ. Ụta ka ị ga na-esi na-ebu ihe a na-ebu ihe a na-ebu ha ibugidie karịa afọ ị kwesịrị ịnọ na mahadum, imezie gịnị nọzie karịa afọ. O nwere ike nọzie karịa tikporo ego otu afọ maọbụ afọ abụọ n'elu ihe ị kwesịrị ịnọ gịnị. Ọ dị-eme ka ndị nne na nna na onwe ha mefuo gịnị ọtụtụ ego. Kedu uru ọ ga-abara gị ọ bụrụ na gịnị imefucha ego niile ị ga-emefu dịka nne na nna n'isi nwa gị na mahadum, o mechaa gịnị ọ gaghị eji ezigbo rizọt were pụta na mahadum, ma onye mee gịnị ya nọ karịa ihe o kwesịrị ịnọ na mahadum. Mgbe ụfọdụ ha nọgide na mahadum, ndị na-elekọta mahadum hụzie na gịnị onye a ilewekwa ya anya o nwere ike nọdụ afọ 10 na mahadum ọ gụchabeghị ihe o kwuru bịa, e werezi aka ha mee gịnị si gị nne maọbụ nna mgba biko dawagodi ka anyị mara ka gịnị ka anyị mara ka ihe. Mana nke a abụghị ekpere anyị na-ekpere ụmụ akwụkwọ nọ na mahadum. Ekpere anyị na-ekpere ha ọfọ anyị na-agara ha oge niile bụ gịnị ọfọma ka ha na-eme nke ọma na agụmakwụkwọ ha. Ya bụ gịnị ndị nne na nna na-emefu ọtụtụ ego n'ebe nwa akwụkwọ na-agụ kọọsụ na-abụghị gịnị uche ya nọ. Ọtụtụ mgbe ọkachasị ndị nke na-agụ dọkịta kọọsụ ndị abụ gịnị na-ahụ maka ilekọta ahụ mmadụ, ndị na-ahụ maka gịnị ahụike. Ịhụ ha mgbe ụfọ akwụkwọ ha na-agụ na mahadum ndị ka ha na-agụ ọbụkwa nkịtị nke eji ede ihe, ndị nke ha na-agụ textbook ha na-agụ mgbe ụfọ na-eme gịnị na-adọ ezigbote ọnụ. Ịsụcha ihe a niile site n'afọ nke mbụ afọ nke ịbụọ ruo afọ 5 maọbụ 6 maọbụkwa 7 ha na-agụ gịnị ihe gbasara gịnị nlekọta ahụ mmadụ. Kwụkwọ ụgwọ akwụkwọ niile ị ga-akwụ na ya, imechazie ịhụ na gịnị nwa gị achụpụrụ ya si ya mee gịnị laa n'ihi gịnị ọ dịghị eme nke ọma na agụmakwụkwọ. Kedu uru ọ ga-aba ndị nne na nna biko n'ododo nke a ga-egosi na gịnị enweghị uru dị na ịmanye nwa gị ka ọ gụọ kọọsụ ọ na-atụghị anya ego. Ọ wụ eziokwu na mgbe ụfọkwa ọ na-eme gịnị ọ na-agakwa nke ọma. Ndị nne na nna gwa ụmụ ha kọọsụ ha ga-agụ na mahadum, ịhụkwa ha gụọ ya ha gụta, mana gịnị ọ bụ obere. Ọtụtụ ndị anaghị eme nke ọma na kọọsụ ọbụla mere gịnị amanyere ha amanye si ha gụọ. Ugbu a anyị ga-aga obere ezumike gaje gbarịa obere egwu, agakwala ebe ọbụla anyị na-abịachi. Ọ dịkwa ka ibi ya bụ gịnị ọbụma akwụkwọ ọbụla amanyere amanye si ya gụọ kọọsụ ọ na-ekwesịghị ego, ọ dịghị eme nke ọma ma ya gụchaa gịnị ma ya gụchaa mahadum. Ọmụmatụ bụ gịnị ndị na-ahụ maka ahụike, ndị dọkịta. Ile ndị dọkịta anya n'etiti anyị na gburugburu anyị ka ọ dị taa, n'obodo anyị n'ala anyị bụ Naịjirịa ka ọ dị taa. Ọtụtụ ndị na-elekọta ahụike, ndị dọkịta na-ama nke ha riri nọ ebe niile. Ọbụla dị naanị ha na ndị nọọsụ kwa na-ama nke ha riri nọ ebe niile. Ọrịa rịawa mmadụ, kama ha ga-enye mmadụ ọgwụ ga-eme ka ọ gbake, ha enyezie ya gịnị ọgwụ ga-eme ka onye ahụ mee gịnị lapụrụ ndị nna nna ya. Kama ha ga-enye gị mkpụrụ ọgwụ ga-agwọ gị ma ọ mee gịnị mgbe agụ ọgwụ ga-eme ka ọrịa ahụ na-arịa gị la ịhụ ha enye gị nke gị gịnị onye ṅụcha ya maọbụ onye agbacha ya onye ahụ alapụrụ ndị nna nna ya. Nke a bụ gịnị agbajọgburu onwe ya. Ọtụtụ ndị na-ama ka ha ruru, ndị nlekọta ahụike na-ama ka ha ruru n'etiti anyị n'ụbọchị taa. Nke a mere na gịnị onye ọbụla na-akpachazi ahụike ya anya, maka na ị nwere ike ime gịnị ịdaba n'aka ndị dọkịnta ndị nọọsụ na-ama nke ha riri. Ọtụtụ ihe na-ebutecha ihe ndị a niile bụ gịnị mmadụ ego ihe ọ na-amaghị, mmadụ ego ihe ọ na-enweghị gịnị ọ na-enweghị ịhụnanya na ya, ihe ọ na-etinyeghị uchu na ya were gịnị gụọ. O nwere ike ọtụtụ n'ime ha bụ ndị nne na nna ha manyere si ha gịnị jee wụrụ gịnị onye dọkịnta, nwa Eliza wụkwa dọkịnta, nwa Eunice wụkwa dọkịnta, nwa onye nke bụkwa dọkịnta, gị onwe gị achọrọ m ka e wụrụ gịnị
dọkịnta ihe ya nwakwụkwọ jee gụọ ihe ọ na-ebughị n'uche bụ ime gịnị ego. Ugbu a anyị ga-achịkwa ka ya bụ gịnị ọ na-eme ka ụmụ akwụkwọ ka hapụ ime gịnị iwepụta ihe gịnị nọ ha n'ime, maka na onye ọbụla nwere gịnị ezigbo onyinye amara nke nọ ya n'ime. Nwata akwụkwọ ọbụla, nwoke ọbụla, nwaanyị ọbụla nwere ezigbo onyinye pụrụ iche nọ ya n'ime. Ọ bụrụ na ị hapụ nwata akwụkwọ ya eje gụọ kọọsụ ahụ ọ na-atụghị n'uche ego, ọ na-ahụghị n'anya ego, ị gaghị eme gịnị, ị gaghị ewepụta ezigbo onyinye ahụ nke ndị bekee na-akpọ gịnị gift nọ ya n'ime. Ọzọ dịkwa ka ibia bụ gịnị ịhụ ha mgbe niile anaghị enwe gịnị obi aṅụrị. Gaa na mahadum dị iche iche nee ha, jụọ ha gịnị nne maọbụ nna ka ihe na-eme gị, ọ kọwara gị ka nne na nna ya si mee gịnị si ya gụkwa kọọsụ ya na-ahụghị n'anya maka ya na-asị dị eme nke ọma na ya bụ gịnị na ya bụ kọọsụ. Unu lee anya ụgbọ anyị mere kwarapụ